Okwu omimi m chọrọ ikwu ga-emetụta ọtụtụ ndị mmadụ, mana okwu a ga-agbawa igwe, mana okwu a ga-emepe gị anya. For many are called, but few are chosen. The Book of Matthew, chapter 22, verses 14. Ịjụa nwoke, ọ sị gị na o ji ọfọ. Ịjụa nwaanyị, ọ sị gị na o ji ọfọ, mana ọfọ ma onye nwe ya nụ. Mechanic aka ha ikwu anyị ka anyị mata ndị ala, ndị bụ oke ejighị anya ọma eje ụka ekpere quite alright. Mana nwanne m nwoke, ị na-anya tata, ndị amụma karịrị, ndị dibịa karịrị. Onye ka eji aharụ wee kọrọ onye eziokwu na ịbịa n'ihe ọrụ nke mmụọ? Ọrụ nke mmụọ abụghị onye chọọ. Ọrụ nke mmụọ na-ama ama. Ọ bụghị ịracha ụra itete esi na chi kpọrọ gị oku na akpọgo gị oku. Alụ arụ nwata agwụ ọmagude na dibịa, maka na ndị Igbo si na ọ bụrụ na ochie dibịa chụọ àjà, ọ dị ka alara ya nye ndị mmụọ n'aka. Mana ọ bụrụ na ochie dibịa nwa ofeke eburu ekete tigharịba. Ọtụtụ ndị amụma na-eje na nke dibịa ka a gwọrọ ha ọgwụ, ka ha rie ose na abụọ. Ọtụtụ ndị amụma bụ ndị amoosu. Ihe ha nọ bụkeghị ka a fụara gị ọfụ, ka e buere gị amụma, ka e wee nata gị ego. Ka ndụ oge nke doro gị anya na onye amụma ọbụla ijele, ọ sị gị na ọ ga-agba kaadị ka ị wee fụ ya. Nwanne m, si ebe ahụ pụọ. Asị gịnị na ije ebe onye amụma asị tupu ịfụ awada go maọbụ o na ị ga-agba kaadị? Nwanne m, si ebe ahụ pụọ. Chukwu akpọghị onye ha oku, onwe mmụọ kpọrọ onye ha oku, maka na akwụkwọ nsọ unu na-agụ mee ka anyị matakwasị n'efu ka e nyere gị, n'efu ka iji enye. Ọnya kpatara ndị niile ọrụ nke mmụọ marụ iwu ọchịa dị character, both na dibịa, both n'ụka. Nwanne, ha ejighị ego were anyị isi, ha ebughị ego ụzọ. Ha na-ebu ụzọ mee gịnị? Rụọrụ gị ọrụ nke mmụọ. Ọ bụrụ na ọ gaziere gị, mee gịnị? Ịbịa nye ekene. Ọnyanwa ka eji wee mata dibịa ọdịnala Igbo. Ọ bụrụ na ije na nke dibịa, ọ ife iji ka eji eji wee gwara gị afa. Dibịa amasị gị weta nke ma ọ bụ weta nke na o mechalụ gị ọrụ, ọ gaziere gị, ịbịa nye ekene. Ụdị ka o si wee dị n'akwụkwọ nsọ, the Book of Luke, chapter 17, verses 11 to 19, ọ sị na Jesu wee gwọọ mmadụ 10 ndị ekpenta, mana ofu onye ga-nye ekene. O wee sị ka ebe mmadụ itoolu a nọ, ọ bụrụ okwu bụrụ ma inu. Nwanne m nwoke, ọ bụrụ na ije na nke onye amụma, ma ọ bụ nke onye ụkọchukwu, ma ọ bụ nke onye pastọ, o wee kpechara gị ekpere wee tọọ gị n'agbụ, ma ọ bụ nke onye dibịa, o wee rụchara gị ọrụ nke mmụọ wee tọọ gị n'agbụ, ọ gaziere gị, nwanne m, ijikwa ya ụgwọ ekene, maka na onye tara amụ ebini, o jikwa ibi ụgwọ. Ụdị a ka ọ ji ebe n'unu. Ndewo na ị gere na ịghọtara. Tụsaa ka ụmụnna anyị sonye. Nwanne m nwoke, asị m aka mbụ Maazị UC Igbo, ndewo.